no kuluma Obati nzalu mebele Nonu kulunjo no kuluma Obati muzalu mebele nenuwa Nonu kulunjo no kuluma Nonu kulunjo no mesili wema Ife wolo gele zugo n'afia Egbe a na-agba anyanwụ n'enuwa Mpụla gili nọ na nani Ịma na ụkwụ agbazili nwa awọ N'ọbụ lifu nke malụ Na onye na-agba nwa nnụnụ Nọ na-akụzili nwa nnụnụ fe Ọkụ ịmazi na onye gbula achala nọ n'afụfụ Maka achala mesịa n'oge too Mmiri malụ ọgazi n'ezie Mana kike n'ọdịa na runu N'onwere ifugo ji bụlụ eze nnụnụ Ugo chalacha na-echuro na-echu Ọ na-abụ akpọsụ kpakpọsa nsi ewu Ajụjụ ka na-ajụ m ibe Ibe awologoli nọ mesịrị zụọ n'afịa N'omeli baba n'anya Mawolizado ya wegu na-abịa Polo na-abịalụ n'eze kwete Eze obele nwa m Chi agozie David ma Chimuzalu mebele Ebele mbelu na ya si Ebele mbelu n'ụtụtụ Ebele mbelu n'efifie Ọkwa Chimuzalu mo Chukwu Olisa n'ịna aza ekpele Ife Chukwu kwuru nye akeme Nwa bịara ụwa nnọọ N'omeli baba n'anya Ebele mbelu n'anya si Ebele mbelu n'ụtụtụ Ebele ndị Baịbụl ube Ebele ngọlọji webe Chukwu Olisa n'ịna aza ekpele Agozie David kwa Agozie nwanne Somadina n'ọbụ nwa Madina kpọtago nwa Ọkwa Chimuzalu mo Bele belu n'anya si Bele belu n'efifie Chukwu ọnụmụ juru na-ekele Chukwu Olisa na-alụ ọlụ Chimuzalu mebele Ụfọdụ na-ebu ọnụ mana fanwelu ndị n'ụlọ ebe fa na-akpọ Chukwu Olisa Ụfọdụ chụrụ aja wee chụsịa Chukwu kelu ụwa wee n'ala aja gọzie Ụfọdụ ji ọjị na nzu wee kpekpele Chukwu Olisa wee zaa Ebe ụfọdụ tetalụpụlụ Baịbụl kpọba Chukwu Olisa n'ọzalụfa Chukwu na-ene anya n'obi Tupu ọzaba mmadụ ekpere Obi ji bịa n'iru Chukwu Na nye ka Chukwu na-achọ Maka ụfọdụ jelu bili na chọọchị N'ozoze na-arụ mmadụ bụ nọ nsọ Chukwu Olisa n'ozu ebe niile Onye nwelu chọ n'ụlụ gospel Onye Chukwu zala ekpele nyagolie Maka onye Chukwu fụlụ n'anya ka ọ na-enyola Ọgwụ ịmazi na kelu n'ebelu jejuba aja Chukwu Olisa n'ala aja ebelu gozie Ife na-emeta ka bụ ife mebulu na gbogbo n'anya na ịmalụ Onye awọli n'anya bụzi onye agbalụ O nwere onye bụ senti ka njụọ Kama na onye bịala ụwa ga-enwekwu obi Obi ka anyị ga-eji wee meli ụwa Obi ka anyị ji wee melu na Chukwu kelu ụwa na-aza ekpele Obi na nya bụ okwukwe na nya bụ obi Ọgwọli obi ka eji enwego Obi ka eji enye ego n'elu ụwa malụ Maka na onye niile obi ọbụla odogwunu N'odogwa buru ile n'elu nchalu Ịma na onye ụja na-abụrụ ọgaranya Onye ụja dị ababa n'elu ụwa Agwa ogbenye ife melu uwe bụrụ ụjọ ọgaranya Ogbenye
dike na tigbo dịzi ofe ka mfe n'anya mana ofe ka amasị na ije n'ụwa si na chi nwata kpaku nọ enwe ego ọ bụrụ ose na nnukwu igbo ọsalụ aka chukwu dị ụbarịnụ ya bụ ụfọdụ jelu ist wee bulu ego nata ụfọdụ jezie wesi gbala aka wee nata ebe ụfọdụ jelu nọt wee bulu ọgaranya ụfọdụ jelu saut na fanọzi na nleka ije n'ụwa n'osi na chi onye chukwu zala ekpere egolibenu ije n'ụwa n'osi na chi onye bịara ụwa obi ga-enwe obi n'ụwa maka na obi n'anya bụ okwukwe n'anya bụ obi onye nwere obi ka chukwu na-aza ekpere onye nwere obi ka chukwu na-agọzi ọkwa chi nzalụ ekpere ekpele mpelu n'ụtụtụ ekpele mpelu n'efifie ekpele mpelu n'anyasị ọkwa chi bụ zalụmo ụwa bụ n'ike nwayọ nwayọ biju onye bịara ụwa ga-enwe obi ọkwa chi bụ zalụmo elu ụwa sigodi ike ezoghị m kwechiri eji agwa kama igwe anụ nsukwu ọkwa chi bụ zalụmo ekpele mpelu n'anyasị ekpele mpelu n'ụtụtụ ekpele mpelu n'efifie ọkwa chi bụ zalụmo ya kwolisa na ị na-aza ekpele n'omeri baba n'anya n'anya ka ọ na-enye ụla ka mbuli igba m kene ndị oyi mmọma ndị ọma njeje ndị gwụrụ egwu olisato n'anya ndị chukwu na-agbalụ tọchị ndị je n'ụwa dịrị simpụl anyị bụla egede jebe ezi ama mmadụ ọ bụ onye ka m na-achọ chifu Jonathan ọnụ abụchi anụkwudo oko mkpachukwu kpelu nwoke ikolobịa n'ezie ma mmakwaga ya igbe a na-agba anyanwụ n'ezie ma mkpụrụ agịrị n'alụ n'ihi ọgaranya ọkwa ịbatala obodo gbanye fim omebe ndị osi ngo niile wee kwelo Chairman CEO Highland Engine Limited ọkwa ekpelikpelu n'ụtụtụ ka chukwu zara ekpelikpelu n'efifie ka chukwu zara ikpelu na anyasị chukwu olisa zagokwa n'ọnụ mmadụ na ọ bụrụ ọnụ chukwu keneli m ụlọ ụlọ yi Chinenye Kalisto Koli ada ndị mgbo ada mụchala mụcha na ịgbara ọfụma ada mesili wee jebe agụ n'eze n'obi ndị be Okoli n'omezili eme n'obodo ọgụ gị malụkwa anyị jere ofu n'anya ezi nne m ụlọ m nne m Fredrik Okoli mkpachukwu kwelu Junior n'ezie ama mmago ọfọ nna ya nwa bịara ụwa kolibe na papa gị nọ na-eme ọfụmanụ unu bụzi ndị chukwu zara ekpere ọmaka na-emezili unu n'obodo ka mbụlụ egede naba na Eliza n'ọbụ London Chief Eze Dekobi agụ ego wa n'ọfụ mbọs Christian Nwabụ Eze Dekobi
nochie dogo onye mbosi na London agwa ego kwa nkijelu bili na Grove Park na London Chairman CEO Abu Something Limited Echi Global 14 Edekobio Bobo Member Nonita Escubolas in Diaspora Scanabo Edekobi ni bonyo ni fede Olista Domo Wonobia President Omampo Great Friends Association Okwangibu Provost Kendi Boss in Diaspora Association Akunedojobi Numwede Kobi Mane Eshokisio ni chawe jebe London mane Makego Ibo Wawajulu dalu nenu Njeni kibwa fusie Iku nibe wazo Mana chukwa lisaza lebele Iso zinandi chukuza zilebele Edekobi golibe Oyali mabolumu Ena bakura na Ghana Tifedi gomeni bokuma Nzebu kampu na zubulu Onyo zubulu onyanabu Onye nkuzi bili Chairman CEO Ediga Global Limited Nakraga na Kemeju Oymonidi ma Ozopu kampu na Chikizalode Ebeli belu n'ototo Ebele mbelu n'ototo Ebele mbelu n'efifie Ebele mbelu n'anyase Ọgbachibu Zalomo Ụwa bụ n'ike Ọgbachibu Zalomo Elu ụwa sigo n'ike Ezeghị m kwechiri Nwayọ n'ije ụwa Kainaba n'isi oji Ọ bụ n'adụ ngodo ka mụ na-eje Ọ bụ onye ka mụ chọrọ jebe Ifuchukwu Ebuka nwoke n'Igade Chairman CEO from Bugatti Enterprises Limited Bugatti onye nwere ego Achief Odumije n'isi oji Chukwu Ebuka nwoke Odogwu Chigizalu Ebele ibelu n'ụtụtụ Yaka Chukwu Olisa bịaluza Odumije n'isi oji Ikodula n'ikejebe Ambule gede jebe l'Obukwu N'Umu Chieze Umu Nnoti n'Abia Steeti Kanje Chojezi Oyimu Ifadi Betibike Wata na yese na Kumasi Ghana Imalu nwa na yese Oke manu mutu autonomous community Tibike Mwadibe Mikwadolu Kijebezie na Ghana Ijebe Ghana we baba zembo Nilo we kubasi Ufodu si nijezie nika gba kanata Ufodu si nika tonuzo Ufodu si nikwase mbọ n'ọgagbo ya iyi Mana tata na Chizalu gebele Yakiji we Lucia Kumasi Ghana Bulike we nata na n'Igbo Ọkụ ịnatalu n'obodo nna gị na Lọbukwu Iwe wanye besi n'ima Tibike bụ nwa Chifu onye mara ebe Daniel Adibe Tibike Nelly Mulolo Mrs. Chidiebube Nancy Adibe Tenlesi Mana Yeze Olisa donye wegu n'Obeja Nwanyị
mara obi ya ọdịsịa ka o ji ọgwụ ịmalụ nwa na ya eze Chibi onye bụla ebugo memba na Alaba Ukwu Friends Club nwa na ya eze hotel and suit n'Ikorodu Lagos nwa na ya eze gas filling station na Warri Delta State ọgaranya CEO nwa na ya eze global service na Ghana ọgaranya n'ibugo Chibi onye bụla ebugo oke nwa na Alaba Ukwu Umuchieze digi nọzalụ ebele nwa na ya eze oyimu biko golibe ka nnaba na Europe Israel ka na-eje ajeze kene onye Chukwu mere bi ịmalụ Ogbuefi Akụbi n'obi aiji buliona ga-aka Chukwu ụzọ Akụobi n'Igade akụkọmajidakụ ụmụ ogbenye aṅụgbazie tii ọzọ Chinyelu nwa ọzọ dị ebube n'Isalile dike aka n'obi ka izizi ọkịja n'ime oghere egwu ọdịnala nwa amarari akụ mana Olisado dị na mba ọkwa na Tel Aviv n'Europe n'Israel gị na ugwechiri Ogbuefi keneli m lọlọ lọlọ misisi Ifeọma ụzọ bụ ọmalịcha ezinne m lọ ọmụmụ ocheze nwanyị Gade ocheze nwanyị n'Europe ocheze nwanyị n'Ọkịja ezinne m lọ ọmụmụ gaba n'iru Olisado mmanwụ n'ebe ezinne m Princess Chioma Jessica ụzọ Ada Akụobi idenekwa n'aka n'ebele ezi nwanne Principal Izuchukwu ụzọ eze nyọnụ na Jolo onye amị na Europe o nwere onye malaka ka na-ejo egwu na-etili ndị be Akụobi ndị ọma Chukwu zara ebele Ambụlegede naba Paris na France ka na-eje France bụ Europe anje ga-ekene ezoghị m ọma ezoghị abụrụ ọka ilie ka ịla ịmakwa mba ji oyi kie na nwanne na-adị na mba Chifu Chidube Mebeniza ụzọ dị mma akwụrịkọ n'ibu elede eze mmanụ uru ebo ịmalụ Bishop Kantata nwaja Odogwu ekusie n'ọnwa ka anyị na-aba anyị eme Igbo Bishop Ebenezer nwa ụzọ dị mma ọgaranya nwa onye uru ebo onye nkweletu n'aka ka mụ na-akpọ onye oyi na ọma mbala ọgaranya moto igwe na Paris ezi ụzọ udo nwanyị nkwele Odogwu isi mbụbụlegede jebe Paris ka nkene ndị House 21 ife na-ekwa na ndị House 21 na Paris France ndị House unu jebe n'unu ga-ejelu ndị House unu na-aba n'unu ga-analụ ndị House onye chụbazie unu nyanwa ada kanọ bụ ofongol ifemenago Igbo ụgbọma kpọlụ mgbele Odogwu Olisado onye nwe egwu ekele Bishop N'Igade Bishop Biko Golibe isozi na ndị Chukwu zara ebeleru ebele mbelu n'ụtụtụ ebele mbelu n'efifie ebele mbelu n'anyasị ọkpachi bụ Salomo ụwa bụ n'ike
ọgwa chibu Salomo elu ụwa sigodike ezeghị m kwechiri nwayọ bụ ije ụwa Chifu Michael Onyebuchiamobi Etichopia Sogaranya B&D Mobis Enterprises Nigeria Limited Onyebuchi Michael Demba ọnụ niile kwuru ọrụ Chopia so woman no dey play football Oyimigwe Dote na Documondu Germany Niro Inalubili Chopia so mogo n'anyada Nwamobi n'ogidi nwere Olùsàdó na-enwegwu na-ekele Echina Chizali ebele Anaba na America bụ isi mmiri Ọ bụ onye ka mụ na-achọ Chifu nna m ndị Roman Aiki bụ Chinechendo onye ogbodogwu na anyị Ọnịcha onye Ọnịcha na-adọ onye ogbodogwu Enike odogwu jere America wee mebe ụwa ọgaranya n'Igede Chairman CEO Mike Motors Limited ụgbọ dị mma ka ị na-ebunata onye chọrọ moto chọba Mike Chairman CEO Mike Transport LLC na Oklahoma ka ị na-achụ nke dị na America Chineke ndodogwu kenelu m lọlọ ye lọlọ Mrs. Obianuju Roman ọmalịcha nwanyị niile ugegbe Ochendo n'Igede Ochendo n'iso na ndị Chizala ekpele ka ibule Egede naba Paris na France ka na-eje ka nje ga-akene onye Chukwu zazili ekpele o wee bido na-egoli Chief Ikemefula nwanụ Akirikpo onye nwere ego na France ọgaranya n'Igede ezi nwa afọ na Kano Itemodogwu Itemu dị n'ime Abia steeti ezi nwa Itemobi n'Igede Akirikpo onye tukwuru anyị ọfụ Aba ezi nwa Aba Brotop Odogwu Akikeneli mụ lọlọ ye lọlọ Mrs. Ebele Chukwuma ọmalịcha nwanyị n'ịdị mma ugegbe Aki na Paris Akirikpo eze ọkpụisi mụ bụ Legede njebe Itili njege ekene nwanne na nwanne onye abụrụ ya Chifuele ndụ ọnụ ọha bili Boboloki onye ego Boboloki ejeghị Italo kwechiri ezigbo nwanne Akirikpo Akirikpo isi m kene nwanne ya ifuru n'anya lọlọ Mrs. nwa bụ mmanụ ọmalịcha nwunye dị sili Akirikpo si m kene unu maka na nwanne bụ ife Akirikpo onye ego isi m bụ Legede njebe Delta steeti anje kene onye Chukwu zala ekpele o wee bido na-egoli Chifu Lucky Ngadi nke enyi na Paris ọgaranya nke enyi na-achụ igwe enyi ọsọ Lucky onye Delta steeti odogwu jelu Paris France jebili ọgaranya n'Europe odogwu Akirikpo isi mụ bute ịgba ka m chebe n'Igbo ezuo Igbo
Igbo bụ ịgbanye ezugbo onye bịara leto n'ọrụ n'azụ maka na anyị zuru ezu na Paris Igbo ezu ebe anyị na-eli olili ife mekwa n'oge emeka nke Igbo ezuo odogwu onye Enugu steeti bịazie na Paris France echiri Emeka bịalụ Paris wee nwezie ọnọdụ ebe anyị na-atụ alụ ebe anyị na-eli olili ebe ụmụ Igbo nwere ọgbakọ ọgbachi nzalụ mepere ebele mbelu n'ụtụtụ ebele mbelu n'efifie ebele mbelu n'anyasị ọgbachi m zalụ mo ụwa bụ n'ike nwayọ nwayọ biju Igbere ka mụ na-eje ọ bụ onye ka mụ na-achọ anyị chifu uguru oyi na-atụ mba ọgaranya na Paris odogwu ezi mmaba with capital letter if you bend down you go see Aba Igbere feson Hamatan na Paris France odogwu ọgaranya gị ka mụ na-akpọ uguru oyi na-atụ mba worldwide nke oyi n'iso na ndị Chukwu zaziri ebele Olisado onye nwe egwu na-ekene eyi ọgaranya na-ede mma ka mbụlụ egede ejebe na Nuke ọ bụ onye ka mụ na-achọ anyị bụ onye ka ọba Igwe mesịrị ikonye echichi ọba onye were ego na Nuke n'ide mmiri ifu dị mba Igbo na-agba ọsọ aka ji ọgbọ na Nuke odogwu ọgbọli nwa Chukwu kwụ n'aka na-eke ọba n'igade German CEO Ese Hotel Villa na Nkwele ijelu Nkwele ji n'aka wee nwe ọnọdụ onye ka ọ bụ ọgaranya anyị na-ebe na Pele na Brazil ka nke n'onye nwere ego ifeme na Chifu Bright Nwamosie ọnwa na Pele ọnwa jeli Pele wee bulike ọnwa jeli Pele wee bulike ọnwa jeli Pele gba mgbọrọgwụ ọnwa wee nwere isi oyi Ugosi na Chinwamosie nwanne ụmụogali na Anịọba Papa Ejima na-ede mma Odogwu Chukwu zara ekpele ọnwa na-echeti na Sao Paulo Brazil gị ka na-akpọ ịmazi na aka dị ekpuchi ọnwa Ugoisi na Chiwebịa Chairman CEO na Mary's Royal Hotel and Suites ọnwa ọkwa ijelu nwa ọnọdụ na Anịọba onye ọma ka njebe Zimbabwe ka njeke n'onye nwere ego Chifu Chidiebere Fidelis Ogweli ịmala ọbalande si eme nso onye mmụọ onye mgbosi izizi n'otu ọdịda wee n'ụba n'ọsa n'otu ọbalande so n'ife a na-eme anyị masị ka anyị ra wee bụrụ otu anyị masị ka anyị ra wee bụrụ otu anyị masị ka anyị ra wee bụrụ otu n'Ọnịcha
tested kimalụ ọbara ndị onye mmụọ ịnalụ Zambia ejezie ga-agbaba mbọ ezie na Zimbabwe ebili onye ala eze ọgwa n'ezilachi Imo steeti ka isi eje ọbara ndị n'ịdị mma Chidi Chinoyi na Zambia ọbara ndị n'Igbo ọnwa na Chinoyi na Zimbabwe odogwu ọnwa na-eketi na Chinoyi n'obodo Zimbabwe Olisadonye enweghị keleli ọnwa biko tibe keneli m ụlọ iri ọlọ Mrs. Blessing Tafadua Ogweri ọmalịcha nwanyị na Zimbabwe nwunye ọbala ndị ebili ezinne m ụlụ Chioma Ogweri Adaọnwa na Chinoyi ezinne m ụlụ Chiamaka Ogweri osote Adaọnwa agade ezinne Chiemeri Ogweri Diọkpara ọnwa na Chinoyi nne m ụlụ Chidera Ogweri lasbon ọnwa na Chinoyi ịma na ọnwa mụrụ ọtụtụ ụmụ o wee bụrụ ngọzi Chukwu ndị bụ ọnwa na Chinoyi Zimbabwe ka na-ekene ifemekpa na lolo Mrs. Felita Ogweri Chinyelugo nwanyị n'ichilechi nwanyị otu n'Igade ezinne gbalụ mbọ gbogbo n'otu ọnịnado ọfọndụ na-arụ ike ka nnago mama ọbala ndị ebili ka nnaba na Eliza bụ London akena onye nwere ego na Eliza Chief Anselm Chike Nwabụeze egwu ise na Eliza ịmalise na London eshogba bọọlụ ego ezi nwa afọ n'ihi ala ezi nwa obi kenye zukwu nwa na-eri akụ echi nwa otu protop onye kere Olisadonye enwegwu na-ekele isere na London ifemena nso nwafọ nwokolo tombo echi nwọkwa na semebrodogonichaki jebe mgbago uweluzie na Moscow Chukwu nọzali ekpele na Moscow City Russia ka ị na-alụ jekwe chiri tombo onye bọọlụ tombo Olisadonye ekene onye manụ kerezie ma ọka nọtụ local gọọmenti mmanwụ nwekwe ekene